Even the man na jinje mo na ekene m n'unu ụbọchị nketa arasị ma gbenye nọ na ya dịla anyị mma na eke dịla anyị mma n'ọrị dịkwala anyị mma n'afọ ya na nkwọ. Biko tata na ịma na vidiyo pụtara nya bụ na dat dibịa ahụ bara na niile ọnwụ ya na ndụ bịa na-agba ọzọ menti na ọ bụrụ na ọ bịara apologize ya after 4 days na ihe dị bụ otu na ọma ndị ndụ wee for end of the year. Biko kịta mana ọzọ menti ya pụtago wee saa anya bụ ajụjụ wee na-asị ya na nna ị dịkwana ịbịa m biko ịyọcha m biko ọ bụrụ na ị bịara bịa m biko na o wee ji DSS bịa kpọrọ ya. Mgbe na-asị nke a DSS batago na that somebody really need to address these guys ka ha ma ka ha si ekwu okwu. Eme ha na-ebulu ndị mmadụ wee gwuo egwu na ana ịgba eteretin ha nwoke eteretin ya nwaanyị kwuo eziokwu asị na ọgọdọ gị ya efu. Mana nke kachasị mkpa na imecha vidio tinye ya online, everybody has the right and entitled itinye ọnụ na that video as long as na ọ bụrụ private video dị na your phone. Ipost gị ya na efele mbụ ama na ipost gị ya sikwa n'ihe nwoke ma anụnwa kwa ụzọ menti onye na-asị na mgbe gara aga Tinubu si na he doesn't do social media na mgbe ọbụla ọ mere social media na ọ na-enweta BP, that is ọ ji egbalụ social media ọsọ na ọnọrọ di ya na ọmaghị ha na-akọ. Biko ịmachọ isi na ụwa achọghị ahịa etirigo n'ihe ị na-eme iwere nọ nwayọ n'ọrụ onwe gị n'ọrụ be gị pịa ọgọdọ gị apịa wee kpee ya na ngara gị sie ike onye bịa ịgbalị ya afa mere ihe ịchọ ma ọ gabala onwe ya. Mana mmechazi ihe mee ihe dị otu anụnwa gbọgbọlụ Igbo ghara isi ka mmadụ etinye n'ihe ọnụ isi ka mmadụ ghara complain about it. It is wrong. Biko nụ ọzọ menti ya pụtago wee saa this guy ajụjụ wee na-asị ya nna emele nta emele imo come and apologize to him maka na ọchị gị na ọ fọrọ gị nna DSS ya n'okwu ọnụ gị na ya na-apụ ekwuchakwa m ka ha na biko solonụ m na vidiyo ọzọ menti kwuru maka ya. I'm not scared to prove to the whole world I am not a scammer. So also Monty, I dare you to prove to me that I'm a scammer. Is it that you call me to come and prove to you so that you show the whole world how I'm a scammer? I will enter the grave, or you make amends. I give you just 4 days. I give you just 4 days. Otherwise, you shall not see the end of this year. Otherwise, you will not see the end of this year. Also, Monty. Asi mo start anya ma ala anyị mma. Ihe maka wepụta na media today bụ maka nwa dibịa si na onye chie na aka 4 days. Ọ maka ka nji wepụta n'ụbọchị nke tata. Wenas no nwere ndị na-amara ife n'elu ụwa, daga ya amara ife. Daga ya amara ife atọ. Inecha m ozu Monty obi ara aba gara ya sị m megharịa ife mme onye ka ọwụ owu Chukwu mụ megharịa ife m nwa na social media na ọ na m emelie na mama ndị ndụ wee megịnị wee gafe ara anyị nọ na ya asị Chukwu ke nna asị Chukwu ke m ozu Monty obi ara aba gana ha ụdị mmadụ ọ bụrụ na nọ na ndịda wee kwuo okwu mmeche wilie nweta ya mmeme kishon ofu eze adịrị ya n'ọnụ mmeme kishon na nkụsili eze niile dị ya n'ọnụ na ọ na nweta ya mmeme kishon ofu eze afọrọ ya n'ọnụ. Ụdị mmadụ awụrụ ụdị mmadụ onye mmasị ka m were ndị DSS were gọọmenti je kpọrọ ya ka efu na akpụrụ onye etu si afọ onye amara ọgwụ a na-atọ ọkụkụ n'anya ọmụwụzi obi adada gara kpụrụ ya. Onye amara ọgwụ a na-atọ ọkụkụ n'anya etu ansi kwunu ka o si wee dị. Ihe nche na onye a ga-eme bụ na ọ bụrụ onye maara ife after ka ifu this video no need to reply this video or a chat ya m private onwe ife iche ịgwa m na ọ bụ na ịmaala ife ichat ya m private onwe ife ịchọ ịgwa m mana onye ka iwu na imecha vidio ti na Facebook si na mmadụ ama ntinye ọnụ onye ka ịbụ Tinubu ka akpalịsị na Facebook kpalịsị anya Tinubu si na ya dagasi na Facebook na ọ ga Facebook na ọ na-enwe heart attack mmadụ one ka ị nụlọ o ji ekpụrụ kpochie obele ifu na-ewere ndụ mmadụ wee na-egwu egwu ndụ mmadụ enwe ozi ife ọwụrụ na Igbo obele ife just small thing etinye ndụ mmadụ n'ime ya ka ezebe onye ka iwu ọ na ụzọ obi adaba ga na abụrụ onye nsogbu ọ nwere onye ya pụta na media si na ọ na-esele mọnụ ya kama onwe ebe a na-emebi na-edozi anụmanụ ofu onye so akwa n'ite ọdịnala Igbo ka ọ dada na ada
na ọ bụ na ife na-ekwu n'eziokwu ka gị nwere afọ na isi ngwụcha arụ anọ na ya onye mmele gị expect ka gị nwakwuwe. Adị m ekwu okwu enyi ha ka m bịa megide mmadụ etu efu m nwere ife a na-akpọ ịkwa nka abịa n'ife ịkwa nka m nwa ofu onye na mgbe nno village kwata nke ọnụ m ime something nne ya anya ofu na amagoro m ife ime da please and itinye ego ga-efuwe akwa mmadụ ka a na-agwa oke ụmụ Igbo ka m gwa unu okwu geenụ ntị before na asị na ozu obi adada aba gara ma ebidogo kowe okwu geenụ ntị ọfụma. O nwere ebe esi etu a na-enyi ozu n'ala Igbo zaanụ m ajụjụ maka ndị na-asị na ife dis man mee na o mere eme ma na o mere eme. O nwere ebe esi etu a na-enyi ozu n'ala Igbo zaanụ m ya. Eche na ọ na-achọ inyi ozu n'ala Igbo na a ga-ebulu akpati ozu dowegoro outside onye a ga-enyi adoo n'ime dị akpati de na-eweziala ụdọ kontrol onye bụwa ya n'ime ana de na-etikwe na middle ọbara ụlọ ije tinye n'isi aja. O nwere ife dị special n'isi aja etili ya. O nwere ife dị special n'isi aja na-adọkwunye why na gap dị everywhere. Akwa mmadụ ka a na-agwa ife akọ ndị mmụọ akwa onye kwuo panti ya eseka dai mma ekwukwa ma panti nseka kịta ya alachaghị anya iji asị ime ozo ụmụ ntị obi adada abaga na 4 days makwa onye mwawo kedu dị ihe dị ya mmadụ ihe ekwusi okwu na soshal midia again oyihe ọpụtazi unu ejiri ọdịnala ndị Igbo na-aghasa mana onwe ofufe nchi ikwu bifo nke ọtọ vidio achọrọ m ikwu ofu okwu bifo nke ọtọ vidio. Nwa dibịa ọbụla bidola amansi nya ma na ọdịdị elubego ana m ekwu na vidio m ọbụla once ibidora kwa amansi ihe ma na ọdịda gị elubego nwere ife ọzọ na ọdịda gị ka ị ịchọ ịkwatu yourself because ndị Igbo na-ekwu okwu si na amansi abụrụ ọgwụ. Amansi abụrụ ọgwụ chacha dudu na onwe trik inwe were ihe tinyere ya ndị mmadụ anya. Dibịa nwere ọgwụ eji ọdọ ya abịa akọ nọnsensị ya na-akọpụta ọkọ afụgo nwe vidio mfu ebe ị na-etreti one pastọ imecha na-asị ya nke a gị na pastọ na-akụgheli ịkpọ okeke na ọkafọ na fon imego vidio ti na soshal midia wepụ anya gị di ya ị ka na-eti anya gị na da vidio imebiela onwe gị ife imego vidio tinye onwego vidio nwụ na ndị blọga ma na ndị blọga na-achụ ọkpafa bịa sị na onye na-etu ọkwa ife dị-etu a ife iji emewe ine ya ala ya anya ka ugwu gidele gị maka ibulu ụzọ wuo onwe gị na ana anyị apịawa gị azụ na soshal midia anyị agba gị na ọ nwere onye anyị fụrụ irio na nke ikpeazụ a onwe ife inwe idowe ebe gị na ọgwụ a na-atụkwa onye aka ya dị ọcha na ihe m na-ekwu were ile gị gụọ eze gị ọnụ ozu obi adada aba ga na abụrụ onye eji eti epene na ihe m na-ekwu ozu ụmụ ntị obi adada aba ga na abụrụ onye eji eme gịnị eji eti epene ka ọ ha nnọọfụ. Ihe m na-agwa gị wụ na okwu a ikwu na soshal midia ọ na ịkpọ one private na mụ ama mkpọ gị because enego nga afọ nwere ebe oluru mụ na gị ịkpọ m private ịma ka ị ga-esi wee yọọ m n'okwu a ikwuru minus that mgbe ndị DSS bịa be gị ọmandele gị mma ọma ozu obi adada aba ga na kwulie ụmụnne m ekenekwa mụ na ikom in peace. Igbo ekene mụ na etukwa m n'aka unu na-enecha anya vidio biko ebe onye na-enene vidio ya sị m na ya dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma ihe ọma ya na-akpọ anyị oge ọbụla maka ihe anyị na-ekwu maka ihe anyị kwuru mbụ ka anyị na-ekwukwa n'oge na-asị na ọya na-adịrị Igbo mma na ebe bụ na onye Igbo nọ biko ka anyị na-agbasi mbọ ike makwa na ịbụ ndị Igbo ma na ebe a na-eje eteka biko nwanne gị nwoke mee gị ihe na-aghọtara unu akpọ bịa n'akụkụ ka unu kpa anya bife ka onye ọbụla ghọta onwe ya mana nke bụzi na ikwu nata obere okwu asị na enye gị 2 days nye gị 4 days nye gị 1 week nye gị nka ya bụ ihe abụghị ihe eji wee mara Igbo. Eji mkpokọta wee mara Igbo, eji ịdị n'otu wee mara Igbo, eji nwanne agha na nwanne ya wee mara Igbo mana nke a gịta nwanne na-aghazi nwanne ya nwanne na-elezi nwanne ya biko ya bụ ihe abụrụ ihe ọma ụgwọ bụkwana ihe amụtara amụta na mba ọzọ biko nwụchi ya na ya bụ ihe abụrụ ihe eji wee mara Igbo. Anyị wee na-ayọkwa nwoke na-ayọ nwaanyị wee na-asị biko ebe onye nọ na-echa vidiyo anyị sọskraịbụ na dis channel gị notification gị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ then tinye your comment on the comment section like ya this video share kwala anyị ya biko ka na bụ vidiyo wee sorokwa na-aga viral. Ekene Igbo niile ekene ihe na-ejere Igbo ozi anyị enwere mgbe ọzọ.